who is considered an Odinana practitioner? Yeah, an Odinana practitioner, real Odinana practitioner is not no onye ji nzu n'aka ma ọ bụ onye ji ọfọ n'aka. Maka na ndị Igbo na-atụ si na nwoke si na-eji ọfọ, nwaanyị si na-eji ọfọ na ọfọ ma onye ji ya. So e nwere principles ị ga-eji wee ma truly na onye abụ onye ọdịnala. Gịnị bụ ọdịnala? Ọdịnala bụ ọkpụtọrọkpụ, the ancient, ihe dị ka esi wee dị bidori na mbụ. So and ihe anwa dị ka o si wee dị na mbụ, etu ndị si ebi ndụ bụ ọdịnala be ha bụ dị nsọ. Dị nsọ a na ala Igbo enwere ihe bụ nsọ. Ihe ndị a bụ nsọ bụ ihe wụ the do's and don'ts. And for you ịbụ onye ọdịnala, eri onye ọdịnala, ị ga-abụrịrị onye na-asọ nsọ. So ọ bụrụ na mmadụ ọbụla na-eklem na ya bụ onye ọdịnala mana ọ dara asọ nsọ, ọnọdụ na ihe ọbụla gbasara imebi iwu ọdịnala ma ọ bụ ihe asị ndị emere ihe dị etu a, ọ na-eme onye dị etu a abụrụ onye ọdịnala. Asị by the fruit you shall know them. So ọ bụrụ na site na mkpụrụ ha na-amị ka ị ga-eji mara ha. So onye ọbụla sịrị na ya bụ onye ọdịnala mana ịfụ na onye dị etu a anaghị asọ nsọ ọdịnala na ihe ọbụla bụ nsọ ka ọ na-etinye aka ya na-eme ya, kama ọ chọba etu ọ ga-esi justify ya na ọ bụ ihe dị mma. Zere onye dị etu a maka na onye a bụrụ ezigbo onye ọdịnala. Ezigbo onye ọdịnala ọbụla ga-enwerịrị nsọ. Ọ nsọ ndị Igbo na-adị aza afasị nsọ bụ ndụ. So ọ bụrụ na ị chọrọ ịdị ezigbo ndụ, ị ga na-asụrịrị nsọ ka ị wee dị ndụ na mmụọ. So ihe bụ onye ọdịnala bụ onye na-asọ nsọ. So ọ bụrụ na mmadụ ịfụrụ mmadụ ọ bụ na onye ọsị na-eklem na ya bụ onye ọdịnala, agwakwara m ụnụ na mmadụ ịbụ dibịa abụrụ onye abụ onye ọdịnala. Ịghọtara ya na dibịa work is a profession. Wusi nji wee kọwara gị na-enwere ọtụtụ ndị mmadụ nọ na various cult group na-arụ dibịa. Mmadụ nkwara ike ịda abụ nọ na various cult group bụrụ pastor. Mmadụ nwere ike ịbụ nọ na various cult group bụrụ esia, because no derive ike from those other groups ahụ ọ nọ. So being a seer does not mean na onye abụ onye ọdịnala. What makes someone onye ọdịnala bụ na onye a na-asọ nsọ ana, ọ bụrụ onye ọdịnala. So concerning profession anyị nọ na ya bụ dibia work, onye ọbụla can be a dibia. Ọ nọ ka medical doctor. Medical doctor can belong to any religious of his choice. So it's a profession. So ezigbote onye ọdịnala bụ nsọ. So he ga na-watch out bụ onye a kedu si ụka o si ebi ndụ, onye na-etinye aka n'ịkwọfe ọbara, onye na-edina nwunye mmadụ, onye na-etinye anya n'ihe ndị a niile bụ abomination. Ọ bụrụ gara na onye na-eme ihe ndị a niile bụ abomination, gbaba na onye abụrụ onye ọdịnala. Mana ọ bụrụ na ọ na-asọ nsọ ana, that is the real sign ị ga-afụ ị ga-eji ma na onye a truly na onye ọdịnala. Thank you.